iso na ndị mmadụ na-afụta dịka onye ji ego n'obodo, iso na ndị mmadụ na-akwanyere ugwu n'obodo. Ikekwe ije ebe a na-eme ife, a na-afụta gị dịka onye ji ego, a na-enyekwa gị ọnọdụ n'isi oche. Ọ bụ na ịnọkọ ebe ndị ji ego nọ, a na-akwanyere ego ugwu n'ebe kasị elu. Ikekwe ị na-ene n'aka onwe gị, onweghị ego ọbụla iji, onweghịkwanụ kọnekshọn ị nwere nke iji enwe kọntaktị ọbụla. Ị ma na ọ na-adị mma n'aha ọbụla ka nwoke nwee investmenti ihe ọ mepụtara na ndụ a. Ọ na-adị mma n'aha ọbụla ka nwoke gbaa ana, ka nwoke ruo ụlọ, ka nwoke gụọ ụgbọala, ka nwoke nụọ nwaanyị, ka nwoke gbanye ndị mmadụ n'ọkụ, ka nwoke ọbụla nye nwoke ibe ya kọnekshọn. Mana o ruo na nke gị, nya bụ ihe ọ dịka ọ dakpu na mmiri, mana ndị mmadụ na-afụta gị dịka onye ji ego. Ikekwe ịnọgo mba obodo oyibo, every year Ovi is a boy, akụ fecha fecha ọ daala awọ. Ị nweghị ike inyenwu akaụntụ ego gị na ije ụwa si agbado. Ikekwe ịlugo 50 years, o nwebeghị nwaanyị ọbụla ịnụrụ. Ị na-astrọgụ ka ime gịnị, ka imepụta ihe dị iche iche. Nya bụ ihe bụ otu abụ n'ezi, ọ bụzie akụ akpasaa ahasaa. Nwanne m, o nwere ihe ị ga-eme ka o nwee ike ịgazi. Nke mbụ, jee weta m akwụkwọ ogirisi fertility leaf. Nke igbo, weta m aka ibe coconut. Nke ịtọ, weta m sea salt. Ọ bụrụ na ị wetara m ihe ndị a niile ngosiri gị, jee gbatara m mmiri iji awụ ahụ. Ọ bụkwa na ịfụghị akwụkwọ ogirisi, ị nwere ike iwere coconut and sea salt mere m ihe ndị a na-agosiri gị. Nke mbụ, o nweghị onye ma ebe Chukwu okike abịa amasị wee kwọrọ mmiri kwagoo n'aka oyibo. So therefore, o nweghị onye nwere ike ịma ejere m maọbụ anaba gị. Ndị amoosu enweghị ike ịma ejere m maọbụ anaba gị. Ndị ajọ mmadụ enweghị ike ịma ejere m maọbụ anaba gị. Ọ bụrụ na ị kwụsịara m okwu, gbakwuere m Chukwu okike abịa ama, gbakwuere m aja ala ngwuru be nna gị, gbakwuere m ndị ichie be nna gị, gbakwuere m chi ụwa gị, gbakwuere m onye ụwa gị, gwa ha ebumnobi gị na ndị mmadụ na-afụta gị dịka onye ji ego. Ndị mmadụ na-enye gị nsọpụrụ n'ebe kasị elu, na nkwe ka ihe niile nke ebu n'obi nke maọbụ nke emepụta ka ọ pụta ihe n'ime ndụ gị. Nwanne m, ọ bụrụ na ikwuchi anya bụ ihe, mawara m aka oyibo, gbapụta m mmiri ya, gbanyelu nye n'ime mmiri ihe iji awụ ahụ. Ihe ata aka oyibo maka ọ bụgo ihe eji wee chụọ aja. Wetara m sea salt, 1 table of sea salt maọbụ half table of sea salt. Kwubiere m okwu na dị sea salt, wụnyere ya na mmiri ihe iji awụ ahụ. Wetakwara m akwụkwọ fertility leaf, akwụkwọ ogirisi, mmadụ ha arụ ya na mmiri ihe iji awụ ahụ. Kwubiere m okwu, were aka nne gị kwubiere m okwu. Yọọ ihe ọbụla bụ ebumnobi gị, ihe ọbụla ịchọ ka o mee n'ime ndụ gị a. Ọ bụrụ na ikwuchi anya bụ ihe, nwere nya bụ ihe mee gịnị, wụọ ahụ. Ị ga-abụ na ọ ga-awụchapụ ụchụ. Ihe ha a na-ekwu na mmụọ nke apụtaghị ihe, ọ ga-apụta ihe na ndụ. Ị ga-enwe akụkọ ọgbụgba ama ị ga-enye mba ụwa. Ị ga-enwe akụkọ ọgbụgba ama eji wee kwado gị n'ụwa. Ọchị ga-awa gị n'eze. Ọnụ hụ kwuru ogiri asọ n'isi gị ga-emecha kpere ogiri lacha. Ọnụ hụ kọtọrọ gị ga-emecha fee dị mma gị n'ala ndị dị ndụ. Nwanne nso ụgwọ iji mbụ na ọ bụrụ na ife ozi a, biko kaba alụtụ saa ya ka ụmụnna anyị sonye, maka ya bụ ihe nwere ndị ọ ga-azọ ndụ echi niile. Ya bụ ihe nwere ndị ọ ga-anapụta echi niile. Cheta na ndị be anyị sị na ọ bụrụ na ọ bara agụba, ọ bara isi, mana ọ bụrụ na ụmụnna nwezuo akụ, iro na asị ga-ana. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ọ nụrụ karịa ibe ya. Igbo bụ Igbo, anyị ga-adị ka emesịa.